Viewers all over the world. For some of you that are seeing me here for the first time, Eze-Ana, Ugochitubelu Oraifite, ma ọ bụ ịkpọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ meaning di na nwunye. Kedu ihe di na nwunye pụtara n'ọnụ Igbo? Taa ka anyị chọrọ ka anyị tiwa aka oyibo ozugbo. Nwere na-achị kọwara gị na di were ihe ọ pụtara n'ọnụ Igbo, nwunye nwekwara ihe ọ pụtara n'ọnụ Igbo. Were asị nwoke kwesịrị ịma ọrụ ya, nwaanyị kwesịrị ịma ọrụ ya ka ebe niile wee dị mma. Wee sị ka m kpọrọ kọwara gị ihe di pụtara. Di na minuru na akpọrọ ya n'isi bụ di nwenu. Di nwenu meaning ndị ụka ị na-ejegoro ka ị gara anụ ka ndị ụka na-eyuzukwu ya. Mana di nwe gị, yes, onye ma bụ di gị, meaning na di gị bụ Chukwu gị ị na-afụ anya. Nke ọ dị nwaanyị bụ nwunye nwaanyị enyere ka ọ bụrụ onye nye aka, onye subordinate to the di nwunye. Nke ọ dị. So ọ bụrụ na ịghọta ya ọfụma, ịbịa taa ka itiwara gị aka oyibo ozugbo ka ịghọta nwoke mara ọrịa, nwaanyị mara ọrịa. Nke bụ isiokwu akụrọ mmiri chọrọ ịgwa gị bụ ọ bụrụ na ịbụ nwaanyị mana ị chọrọ ọtụtụ ụmụ nwaanyị taa ihe ha chọrọ ụmụ nwoke, ha chọrọ di. Ntị ọ dị mma akpọ ya ọfụma. Ụfọdụ chọrọ di nwoke mana ha chọrọ di maka n'ihi na ihe ha chọrọ ụjọs ka ọ bụrụ na nwoke nọ n'ụlọ na-perform work of nwoke nọ n'ụlọ, mana ha chọrọ onye bụ nwoke bụ di, maka na ọtụtụ n'ime ha bụrụ di ka ha bịara ịbịanụ, kama na ihe ha chọrọ ụjọs ka ọ bụrụ na onwere nwoke nyere ha bi n'ụlọ. Ntị ọ dị. Mana ọ bụrụ na nke bụ eziokwu na ịbụ nwunye, nwaanyị enyere ka ọ bụrụ onye enyemaka, a subordinate, now they must accept that the digi nwe gị. So if you are longing for marriage mana you don't ready ịbụ nwunye, then you don't have any business going into marriage. So ị gara marriage bụ sọ ndị kwetara na ha bụ nwunye, na ha ga-abụ subordinate, onye inye aka wee nye ya bụ onye anwụ ha bụ di nwe ha. Nke ọ dị. Ihe na-achị kọwara gị bụ na ọ bụrụ na ị dụrụ ready for ịbụ nwunye, you don't have any business n'ije n'ihe ọbụla akpọrọ alụmdi na nwunye. Ọnya bụ isiokwu anyị ji bịa. Mana before anyị gaa n'iru, echefuna na anyị nọ na month of July. Our monthly ritual for the month is still ongoing. Echefukwana na ị nwere ike isonyela anyị ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum, maka na distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ maọbụ na aja anyị na-achụ n'Ugochitubelu Ọdịnala Temple. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media maọbụ n'eziokwu TV maka na ọ dịrọ necessary. But I can tell you na Chukwu na-emere onwe ya aha maka na igwe bike. Aja anyị na-achụ n'ọnwa ọbụla bọsị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri je chụọ aja kpee ire ọma na mmiri n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of power, kee uke n'aha mmadụ niile, aha mmadụ dum, kee ndị amoosu n'afa mmadụ dum, jere ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Anyị jego n'isi ụtụtụ ejego orim na temple chụọ aja n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Etu a ka anyị si eme ụbọchị ọbụla. So ọ bụrụ na ị dị interested isonye na ndị na-esonye na aja a na-achụ n'igwe, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ya token donation. Ị chat ya m na WhatsApp, agwazie gị other details we need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ 0805 7837672 maọbụ 08138243871. Na ya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. Gịnị ka anyị ji wee kwu isiokwu anyị wụ meaning of di na nwunye. Nwere na-achọ ka nkọwalụ gị na di na nwunye bụ etu o kwesịrị ịdị. Wee chọọ ka m wụrụ taa wee kọwalụ gị ihe di pụtara. Di simple means di nwenu. Ọ di gị nyanwa nwe gị. Ọ bụrụ na ị ghọtara, that time anwa di gị
bịara na be nne na nna gị kwuo na ya chọrọ ịnụ gị wee kwụọ ụgwọ n'isi gị, iburugo nwunye wee nye ya, iburugo subordinate onye inye aka wee nyere ya, ọ bụrụ ọgụ waghachi onye inye aka ka ịbụ, he remain the head while he remain the subordinate onye na-enyere ya aka. So mgbe ọbụla ị chọrọ ka ichenji ya bụ the status quo, chọbazie ka ị bụrụ ngụnwa na onwe gị bụzi isi, ma ọ ka isi gị na ya harụ, ebe a ka nsogbu dị. Problem enwelu wụ na interpretation of foreign religion ewetala anyị mgbe bụrụ gboo, ma oge nke ndị nna anyị ha, ndị di na nwunye na-ebi ọfụma, mana n'ụwa kịta ha nọ na kịta, nnupụ isi karịrị, divorce wee karịa, maka ihi na ndị mmadụ anyị ghọtarozi ihe di na nwunye ghọtara, maka na ndị anyarị bịara wee kụziere ndị be anyị wee sị na di na nwunye bụ ofe isi, na ha nwere equal right. It's not true. Ihe ị na-eme isi n'ọka gị na di gị gbagba nku, a na-enwe two captain n'ofu ụgbọ, onwere ka a ga-asị na captain na-abụ na-anya ụgbọ nwere equal right. Ime ya etu anwa ịma na ụgbọ a ga-asị nke gị, enwe problem. Mana a na-achọ ịgwa gị ma ọ bụrụ na ndị mmadụ na-ewu nwaanyị na-ege ntị, duru olu m tinye ya n'ọrụ ka ọ bara uru. Ọtụtụ ndị niile eriri eri ha wee na-ahang their shoulder na-achọ ka ha kụba nku ha na onye nwe ha nwere problem. And ekwekwana ka o nwee ihe ọbụla ga-eme ka gị na nwoke nye nụta gị, ị bụrụ onye inye aka ya, ọ bụrụ di nwenu gị ga na mawa nka ihe elus, ị ga-ebe anya m anya m. So ọ bụrụ na na-edoro ready for marriage, just forget about it. If you are ready to be a nwunye, a wife, you must be totally submissive. Onye ọbụla na-asị oge ekwekwa na nwaanyị dị ga-eji data permission before o mee nka na gị na ya nọ na enterprise, ma ọ bụ na gị na ya na-azụ company, na gị na ya nwere equal share, nekwa gị na ọdịda marriage gị, nekwa gị na ọdịda, maka na nke bụ isiokwu bụ na mgbe ọbụla marriage crash, nwaanyị na-atakarị afọ. You know why? Mgbe ị na-esi na be di gị na-apụ, ụfọdụ n'ime ụlọ amụghị ofu, ụfọdụ mmụọ ebe ụfọdụ mmụọ ya tafụrụ onye mụrụ ise. Ị na-esi na be di gị hapụ ịpụta na street ka gị na ụmụ agbọghọbịa ara hapụ ọtọbụla competition. Ọ dị possible? Enwere a lot of single ladies na-achọ ebe ha ya abanye. Gị nwere onwe gị nugoro anụ were di gị na-eti epene na-achọ ka ịpụta ịbata na labor market. O nwere ihe njikwube ihe abụdo onwere onye bịa na main boss na-ebe akwa, gịnị ka ọ na-ebe? Nke a nwaanyị gịnị na-eme? Na ya na di ebi ọ mụtago ụmụ ịtọ, mana mgbe anwa ọ na-agba idi ya n'anya, a na-adụ ya nwaanyị menata, ọ na-achọ na ya na di na nwunye bụ ofu. Therefore any move ọbụla di ya chọrọ ime na ya nata permission, a na-adụ ya okwero. Finally marriage crash. Kịta azụ ọ bịaziri na my inbox na-asị m Eze-Ana kedu ihe ya ga-eme ka e restore ya di back. Nsi ya, is he not the same this particular man ị na-ekwu na ọ dị annoying? Ya amụ ihe ị nwere tinye n'ilu zuo ya. Dibu ndo o yizara umbrella kwanyere ugwu mee gị nwee ugwu, yatago crown upon your head, mana ilu zuo ya. So onye ọbụla na-asị gị okwu one gị respond kwa otu na-achọ ka ọ na-agịrị iyi. Ihe nji ekwu ihe a bụ na ama akwa nwaanyị a na-ebe na my inbox ka amara ihe a ga-eme mbara sụọ mbara nnu. Mana ịma na ndị Igbo na-atụ ilu sị na-eti bi ezochie na ọrịa ezuzi. Yes, it can never remain the same. Onye ka m ji wee sị ka m were taa wee dụọ ndị mmadụ ọdụ. If you really want to get married, be ready to be submissive to your husband to the core. Onye ọbụla hapụkwa ndị na-eme feminism, ndị chọrọ ka ọ bụrụ na ha anụrụ di ha chọrọ ịnọ under any man. Ọ sị gịnị nwoke eji nwoke eme gịnị? Ọ sị eji nwoke eme gịnị?
ihe ọ ya end up at the end of the day si na onwere ihe eji nwoke eme maka na o hopuru na sex toy dị. Ndị a bụ ndị nagoro onwe ha n'iyi. Don't follow them maka na akwụna na-ebe akwa nwa na ụna nka. Ọkwa inugo egwu a mbụ. Akwụna na-ebe akwa nwa na ụna nka. Mgbe onye a ga-ejibe akwụ ya ihe olu zuru bụ na mgbe emesịa. So if actually you want to be a wife, ị chọrọ ịbụ nwunye wee nye nwoke ọbụla, be ready. Mara na ihe ị na-eje abụrụ ka gị na-eje mama aka. Ihe ị na-eje ụka gị na-edi very submissive to him. Ka ị na-akwadori ya na-atụgharị ya alụ, mana ọ bụrụ ka ọ bụrụ gị nwa bụ the Caesar. Mgbe ihe na-achọ ịgwa gị maka gị nwa bụ onye meseji a na-ada n'isi taa, ọ na ha asha akị gị. Ndị oji amụ ejighị ego nọ n'ilo na-agwa gị pụta kere ihe nwoke a na-emekarịcha esi bụ ya ejebe onye gị pụta na-asa gị isi na-ese ndịrị gị meseji ụtụtụ ehihie abalị. Nne ọ ka ọ taa gị, ọ ga-ata gị ihe adụrọ mma. Ndị ọ tacha ihe adụrọ mma ọ kwapụ gị. Nke bụ eziokwu akụrọ mmiri bụ na nwoke ọbụla na-asị gị si na be di gị pụta for any reason afụrụ gị n'anya maka na ọma anụ gị. Isi na be di gị pụta, ọ ga-echenji mind n'ebe ị nọ. Uche ga-abụ na etu a ya si saa gị isi na be di gị pụta, na ịbatakwa bie na mmadụ ga-asakwa gị isi na be di gị pụọ. Ịnọzi na be di gị bụrụ keza ya. Nke bụ isiokwu akụrụ mmiri m na-achọ ịgwa gị ha bụ mgbe ị na nwoke ọbụla bịarụ na be nna gị kwuo na ya chọrọ ịlụ gị mee ego gbaa nkwụ n'isi gị fụrụ gị n'anya. Ọ na-asha akị ya, asị ya weta nke oweta nke, asị ya weta nke oweta nke. So na o nwere ihe ọbụla mmadụ nwere ike ịgwa gị na ọ fụrụ gị n'anya karịa onye abịa fụ ndị bụ ụnụ mee ihe o kwesịrị ime. So ụgwọ iji bụ tati bụ nwunye nye maka na ọgwụ nwa enyere ya as a helper. Yes, as a helper. Nyanwa bụ di gị, nyanwa bụ di nwenu maka na akpọ ọsọ di ya na-akọ otu ya mana ịkpọrọ ya n'isi my lord. Onye bụ ya lord bụ nya nwe gị. Ị na-afụ ka a na-asị landlord. Yes, onye nwana. Etu a ka esi wee bụrụ na di gị bụ ya lord. Asụgharị ya n'ọnụ Igbo ọ sị na ọ bụ di nwe gị. Onye ka ndị ụka mgbe anyị na-eje ụka Rom asị di nwenu. Chukwu okike ka a na-erifa asị di nwenu. Na etu ha ka ọ dịkwu n'ala Igbo, di gị bụ di nwenu lord. Onye mere mgbe a na-akọ akụkọ gbasara Sara, asị na Sara na-akpọ di Abraham my lord. Ọ bụrụ na ị dụrụ ready for total submissive, you want any business ịba into marriage, di gị need to permission for anything. O nwere ike seek your opinion if need be. Ịtụchara ya alụ ka ị ga-atụrụ ya. Ime na insist na iwu na ọ ga-eme ihe ikwu. Ịtụchara ya alụ, ị hapụ ya ka ọ digest ya, jiri aka ya wee take a decision. O nwekwara ike a decision ya arrive at ihe ikwu alụ ịtụ. Yes, o nwere ike arrive at that, but alụ ka ị ratụ ide enye ọda. So ọtụtụ ụmụ nwaanyị enwere kịta adị ready for marriage. Ịbata na be di gị mana edo already submissive. Eche ka gị na ya na ha ma aka. Ekwesị na ọ na-epe na ọ ya ada epe eti. Ọ ga-epe eti mgbe idizi abụọ ya. Ọ bụrụ ịkwa eri ugwu dịka king di nwenu. Ọ kwa eri ugwu dịka lord ya. All good morning Dr. Howard. Enye onye fe eze eri ya. Gịnị ka na-ekwu maka ya? I'm sick and tired of all these women coming to the inbox trying to tell me, Eze-Ana, see what you can do to bring my man back. But you once have that man, you misuse it. You misuse the opportunity. Now, you want a miracle to happen, to have it back. Kete yenwere ya, gbaa mbọ mee ihe ọbụla dị within your reach ka ikipụọ ya man. If you don't believe in being submissive, you don't have any business.
declare it from the one that you don't have any business in getting married. Mana ihe na-alafu unu bụ na ị nwere ike na-eche na ancestor. Mana I can tell you, ndị Igbo na-atị isi na onye ji agba ụtụtụ ọnya ka ike ya agwụ, maka na ụtụtụ adị agwụ agwụ. Azụgburu ọnụ ya onwe ya tiri ọnụ aga iyi, onye ka ọ ga-ajụ ihe mere ndị ya. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ị ga-arụtarịrị ihe bụ di bụ n'ọnya bụ di nwere. So ọ bụrụ na ị chọrọ ka mmadụ nwere gị, then remain single, stand on your own. But as long as ị kwetara ka mmadụ bịa mee ego n'isi gị, iburugo nwunye wee nye, iburugo subordinate. So ọ bụrụ na efe iluru na ị chọrọ ka gị na mmadụ ma aka na ịkarịrị egwu n'ọrụ onwe gị, maka ihe nji ekwu bụ don't mess up with your marriage. Then bịakwazie na-asị m mee ihe m na-eme ma ọ bụ sị mee ihe maka akpọchata dị m alụ ụdị ọrụ ahụ, maka na onye isi letacha ụdara ọ zụtara ụkwụ ka jekwazie sọrọ ọzọ. So ọ bụrụ na be submissive, enwere many ways. Ọ bụrụ na ị mara na nwoke, once ihe nwoke chọrọ n'ebe ị nọ bụ respect. Once you submissive, respect the man, believe in me, ọ ga-amụ gị ka nwa onye ga anya n'ihu. Mana mgbe ọ bụla o feel onye na trample upon his right, his ego, you don't know how to massage a man's ego, mee ka o mee ya biri, mana ị ga-adị submissive. Mana mgbe ọ bụla ị bịa na-ebi isi autocratic attitude, iyi elus. Quote me anywhere. Ihe na-ewute m ji okwu ihe abụ na ọ na-atụtụ ndị mmadụ, ọ na-abụ mgbe ha rụzuru ibe ha nwere, oboye ndị mmiri, ụfọdụ eboye ndị ọgbanje. Nye ka nchọ ka m kọrọ eti akịta ọkpara nkwa ahụ si mgbe bịara ọrụ. Stop ibo ndị mmiri ihe, stop ibo ndị otu ihe. Nọ ndị otu na-aghasara mmadụ eji, nwa ndị na-aghasara gị ọgwụ, attitude gị na-aghasị ya. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ịchọ ka agbara gị afa mmiri, chat me on WhatsApp 08057837672 ma ọ bụ 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ nọmba send down button. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, may the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you. May you be protected, may you be favored. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egbu onye eji wee chụọ aja, mechaa na ọya ekwu ome ka ị nụrụ onu a akpọchi n'obi gị, tụsarịa ndị ọzọ ka ndị ọzọ nọ. Ya mesịa.